emeyewo megide eluigwe n'elu ụwa na n'iru gị. Anyị erughịzi otuto gị ọzọ, ma otu ọ dị mere anyị ebere ịgbakọba mmehie anyị mere. Ọ dịghị onye ga-eguzo n'iru gị. Anyị na-ezu ori, anyị na-akwa iko, anyị na-agba ama ụgha megide mmadụ ibe anyị, anyị na-egbu mmadụ, anyị na-anarakwa mmadụ ibe anyị ihe ruru ya n'ike. Mmehie bụ aka ọrụ anyị. Anyị na-emegide ụmụ ogbenye, ụmụ nwanyị di ha nwụrụ, ma nara ha ihe nketa ha n'ike. Anyị emehiewo, biko Nna gbaghara. Anyị agaghị emehiekwa ọzọ. Bido taa gaba, nke gị ka anyị ga-abụ. Ewezila iwe, Chineke anyị, cheta na anyị bụ ụmụ gị. Nna m ewezila iwe, chiọma m iwe gị jụrụ, cheta ịbụ ụmụ gị.